Ọjị bụkwanụ njirimara Igbo. Imirikiti ndị na-ata ata, ndị dị ka ndị Hausa na-ata ọjị ata. Anyị nwa bụ ndị Igbo na-eji ya agwa Chukwu okwu, mana Yoruba na-akọpụta ya akọpụta, mana anyị nwa erekọwara anyị ihe bụ ọjị a. Gịnị bụ dị ọjị? Ịgbakọ ọjị ka esi dee ya OJI. Ọjị bụ omenala jikọtara Igbo. Ị na-aghọtara nke a? Ọjị bụ OJI, omenala jikọtara Igbo. Ọ ya ka anyị ji akpọ ya ọjị. Unu aghọtakwara nke a? O wee bụrụ na ị bịa n'ọjị a, anyị na-eji ọjị eme ihe dị iche iche. Anyị na-eji ọjị agọghị mmadụ ndụ, anyị na-eji ọjị agọghị mmadụ ọnwụ, maka na ihe ọ bụ bụ omenala jikọtara Igbo. Okwu ekwuchara ṅụọ iyi. Ọjị a dị ka akwụkwọ Leviticus, ị na-agụ ya na-ekwere gị amen amen. Ọ bụrụ na onye anyị ji agọgbu agọgbu na ndụ ọjọọ ya, anyị ewere ya gọgbuo ya na Chukwu ji abụ onye ọnụ agbere ekwe ise, ya bụ amen amen ihe na-anụ obi ise, maka na anyị bịa tụgharịcha ihe niile onwe onye ma ebe bụ ebe onwezi eme ebe ọkwụ. Anyị wee na-azụ n'ụbọchị nke taata. Ee, n'ụbọchị nke taata bụ afọ, ka ọ bịa were ọjị. Chukwu Oke Abịama bịa were ọjị, ihe ọma bịa were ọjị, ndụ ogologo bịa were ọjị. Chukwu Oke Abịama, ntụkwasị obi anyị dị na gị, bịa were ọjị. Ihe a bụ omenala be anyị ka anyị na-eme. Omenala Igbo abụghị ife arụsị. Omenala Igbo dịrị onwe ya iche, ife arụsị dị iche. Ife arụsị na ọrụ ka nke mmadụ jiri bute o ji wee chekwaba onwe ya, nke ahụ bụ ihe mkpa, ihe nka, ihe mkpa nke onwe, nke ahụ bụ ihe mkpa nke onwe. Mana ana m agwa ya na-ebe bute arụsị nke ọdụ, bute arụsị nke ọdụ, bute arụsị dị iche iche, dọbasịa, ịdọbachakwa tikwu ya na Google ebe ụmụ gị ga esi achọpụta ebe esi enye ya nri. Ibutecha arụsị niile a, mekekwa chio na itiri na Google ka esi asa abụ arụsị niile ebukọlatara, ka ọ daa bụ na ịnwụọ, ụmụ gị ebido ịgbagharị anị ka ikwu ya na Google ka ha mara ka o si eri nri, marakwa ka o si eweta ego, maka mụnwazi.